Mekere akunna mota. Ezigbo nwa amụrụ na afọ agba. Nwa na-ama akụ Agbani autonomous community. Ana m asị Chineke bụ mere ka ọ bụrụ nwa na-ama akụ Agbani. Aka bụkwara ya. Ihe ọbụla ihe akwapụ ihe ewewe. Ihe ọbụla moto na-emetụ aka. Ihe mmetụ aka ego. Ya na-agbakọ pọm. Ya gbakarịa aka pọm. Ihe ọ ga-eri ama nke. Ka ọ ga-ejizi ụmụ ama nke. Ka ọ ga-ejideta ụmụnne ama nke. Ebe o mechara weta ndị obodo ya, ọ ga-adịrị ya na mmalite. Dịrị mma na nkwụ, dịrị mma na orie. Ọzọ dị ka ibe ya bụ mota. Ana m ekene gị special because ọ bụ ọsọ sọgbu bụ onye mbujere obodo oyibo. Ọ bụ ọsọ sọgbu bụ onye mbujere obodo oyibo na-agba. Ọ bụ ọsọ sọgbu bụ onye mbụ kpatara ego na-agba. Mana gụrụ onwe nke gị bụ dike ọgaranya ya na-eri ego ọ na-ewe awere. Ọ ya bụ afọ otutu. Mụ ihe na-enye gị afọ